Ibe Valentine. Ibe Valentine, thank you very much for drawing my attention to a particular video, a particular live program made, was it today, by Ekweme. Yeah, thank you very much. Thank you for drawing my attention to that particular video made by Ekweme. Video ide water but anime bia na worse gari onu ide water ote na nnewewelugundo na ignore. I have tried as much as possible to ignore you and your mkpoto. I've tried as much as possible to ignore you and your nzuzu, but it's high time I address you and the Ekweme squarely this night and the variety of other things. But I think na two of you yenweta the dosage of ogwu ahụ no na achoka mgbaye unu. Two of you yenweta that dosage this night. Ataomonu. Facebook meziri na onye ọwụna ya nọ na Facebook na-ekwu okwu ma onye ifeluru nya na ma onye amaghị onye ifeluru nya na Facebook nyeziri onye ọwụna authority isukelu na the comfort of your house. Merepu ọnụ ị na-awụ gari ọnụ ide water achọrọ m ịma ejiru mụ na gụ fụ kịta wụnụ nwụọnụ n'ilo egwu onye kwe n'iwu gwa m okwu mụ na gụ fụ wụnụ nwụọnụ n'ilo egwu onye kwe n'iwu kwuru n'ihu m gwa m okwu si m ezugo n'ọngụ ka m na-agwa onye mụrụ ụmụ isi akpụ bakasị chụsịcha be anyị ụmụ isi akpụ bakasị chụsịcha be anyị because na Facebook wepụta platform nyere onye ọrụ opportunity at the comfort of your home na wos gari ọnụ. That is why some of you ji wee nwee determinity ịpụta na Facebook sukele ana na-ekwukwo n'okwu na-akọ na otee na isi kiwere my attention during the time of Ogechi, the issue of Ogechi Okeke Njaka. I tried as much as possible to ignore mkpọtụ. I tried as much as possible can ignore mkpọtụ, but after na in actually a piece of my mind. I will give it to you this night. I will give it to you this night. Let me for once place you ebi belongo. Let me place you ebi belongo. Emana ono put na Facebook. Onwere anything do useful. People like you, the water. Watch Kelafa ya. Ekweme. Onwere anything do useful. People like you put na Facebook ebi offer. I have gone through your pages one after the other. Una other discuss Ogechi Okeke Njaka. Una discuss chief pilot. Una other discuss chief pilot. Una discuss Nkechi Benko Kogono. Group of nwoke sukela na ha na kwasịrị ka ụmụ nwaanyị afụbuhume nya onwere ụmụ nwoke adụghọ mma ịda asụ ụmụ nwoke minus amụ akwere ha na ngada ha suppose ịda asụ ụmụ nwoke ka nwoke yi isi everyday pụtara na Facebook ọgwụkwụ na ụmụ nwaanyị na-akụ asịrị. Ị nwere ifele o nwere ndele narị ifele jegolo emechi n'afịa. Ụfọdụ ụmụ nwoke adụ sorry to say that ụfọdụ ụmụ nwoke adụghọ wodi ịkpụ ụmụ nwoke. Ụfọdụ ụmụ nwoke adụghọ wodi ịkpụ ụmụ nwoke. Imagine ide water a faceless human being. Egwu na-ekweghị egosi your face na ị na-eme broadcast. Ị na-eme broadcast na-egosi anyị tebụl ebe etiri flower. Gosi anyị your face na ọ bụrụ na ịghọ a coward. Gosi anyị your face na ọ bụrụ na ịghọ a coward. Ọ bụrụ na ịghọ a coward, kedu ife na-agbara ọsọ? Kedu ife na hide yourself? Kedu ife na hide yourself? Even na broadcast ịbatakwala again na nke ofeke akpọrọ onwe ya Ekweme. Ofeke amụghị mgbe ekere nkụ ụkwa. Ofeke akpọrọ onwe ya Ekweme. Even na mgbe ịbatakwa na program ya ịnọ na akpọ ọchịchịrị. Kedu ife ị na-ezolu onwe gị ezolu? This is me. This is Ezugo. People are going one-on-one. A lot of people are going one-on-one. Kedu ife ị na-anọrọ on the dark oge ọwụna ụmụ ekperima full opportunity ife a mata ya si na-eme decide ya na ha ya eki na line up ife ọ na-ewepụta to come and showcase their criminality. Unu she na ya ala awon. Just look at this akpa anụ a na-akpọ Ekweme. Just look at this amohamu
Facebook aka m like honestly ka m bụ n'eziokwu because of one thing ka m ji eme my broadcast n'Igbo. The reason m ji eme my broadcast n'Igbo na o nwere ụfọdụ okwu mma like ka m kwuo n'English onye ezigbota nsogbu ewopịa enwere m the right word mmeji wee qualify ụmụ efulefu na abụọ everyday na-apụta na Facebook bịa na-akụ asịrị with ụmụ nwaanyị eyiri ngụ onye na-akụ asịrị ka ụmụ nwaanyị eyiri ngụ onye na-akụ asịrị ka ụmụ nwaanyị onweghị ka ihe esi wee gaa na 20 post mmelu. No matter how you hate Ezugo Global TV, no matter how you don't agree with me, onweghị ka ihe esi wee gaa through 20 post mmelu in 2 days, in 3 days I can make 20 posts, or in 4 days. Onweghị ka ihe esi wee gaa through one of them, one after the other. Eyale fully 5 or 6 amụta ife na in fact fully up to 10 out of that 20 amụta ife na kerifa na-amụta na page unu kerifa na-amụta na page unu ụmụ okorobịa no wonder Ogechi ji akpọ unu ụmụ okorobịa amụ mmiri. No wonder Ogechi ji akpọ unu ụmụ okorobịa amụ mmiri. Ọ na-eme ọ na-akpọ unu ya ha ma kịta ka mmụ ife Ogechi Okeke Njaka ji akpọ unu ụmụ okorobịa akpụ ụmụ nwoke amụ mmiri. Ọ ife ahụ ka unu wụ kedu nwoke ya wee everyday ịpụta ịgba kamera ihe egosikwudo ihu ifere anyị ekwe egosi ihu. Ogechi na-agbasa ga na-egosi ihu ya chief pilot ị na-ana afa na-egosi ihu ya. Show your face ka ị mara onye iwu ifere anyị ekwe egosi inwe confidence enough to show your face. That is where your low esteem started from. Inwe that confidence and courage enough to show us who this Ide water is. Show us your face ka ị mara onye iwu Bakasi batara obodo a wee chụsịsị ụmụazị be anyị. Ụfọdụ si tụrụ Sahara Desert wee jewe obodo oyiwo. Ụfọdụ were ọkpa gbagido tụrụ mmiri wee jewe obodo oyiwo. Lusie obodo oyiwo filuo na ha arrive go. Look at Ide water ịbata na Facebook live na wọs gharị ọnụ. Ezugo jikwa wee mee nke a o jikwa were onye kwuo Ezugo ụgwọ Ezugo apụta na-ekwu ife onye ahụ chọrọ ịnụ. Can you show me one thing in a treaty na your page? Biko ndị mmadụ kelu one single thing ụnụ ya agwa m na this ofeke na-akpọ onwe ya Ide water. This ofeke amaghị mgbe ekere nkụ ụkwa mpama Chineke ya akpọ ọkụ anụ ọfịa ekwensu ya akpọ ọkụ ofeke ekwensu ya akpọ ọkụ gwa m otu mkpụrụ ife do useful anụ ọfịa. I tried as much as possible to ignore him all the time. A na-ekwu okwu ife gbasara Ogechi Okeke Njaka. I ignored him because all the very irrelevant. I ignore ya because not very all the insignificant n'ife na-eme. Onye kwanụ ka ọ bụ nke onye ọna ji wee nọ na Facebook ka nke dollar ji wee manage bata n'aka nwa ote nkwụ. Nke dollar ji wee mechaa manage n'ụwa bata n'aka nwa ote nkwụ. Nya ka ya ejizi wee abuse dollar. Ofuko na afụ n'onwe n'obodo oyiwo ochiga eze. The first place now to measure success and how successful mmadụ do or how established mmadụ do wụ onye a n'obodo oyiwo. Nke ahụ another record on na chi set kida. The first place eji eji wee measure how successful mmadụ do now is because no n'obodo oyiwo. Show us your face. This is Ezugo Global TV. I meet so many of my fans on a daily basis. Yes. Gosi anyị ihu. Nenu mpameli bụ 3 square mil ya wogo na ono nenu nkanka table nwanu ma amụ no table carpenter kụrụ. Dewi fetiri flower there no eba na position mmiri from morning till night go no ụmụ nwaanyị ya da akọ ọnụ from morning till night nya na ụmụ nwaanyị ya da akọ ọnụ pụtara ịda asị ka eke Ezugo si anụ nwaanyị ka eke Ezugo si anụ nwaanyị nwoke nya na nwaanyị na nwoke ya wepụta oburu oche sukela na nya na ụmụ nwaanyị ya na akọ ọnụ na ajụ m nwa wee Ezugo mụ na ụmụ nwoke ibe m na-eme something na Facebook ịda ajụ nke ka si anụ nwaanyị. Okay, now let me show you people the level of ụmụ ekperiba. The level of ụmụ ekperima nke anọ na mkpọ na groom up. But let me tell them some of them escaped ndị Bakassi.
Some of them escaped from Operation Sweep, Okilikili, Bakassi. Ife ye erisi ụfọdụ n'ime ha ka nọ n'ihu na-abịa. Ife na ika ye erisi ụfọdụ n'ime ha ka nọ n'ihu na-abịa. This ofeke a na-akpọ Ekwueme. This ofeke a na-akpọ Ekwueme, ekwensu ya akpọrọ m ọkụ. This ofeke a na-akpọ Ekwueme, ekwensu ya akpọ ọkụ, kpọchasịcha ọkụ, nya ekwensu ya kpọchasịcha ya ọkụ, kpọọ ya ọkụ to ashes. Wepụtara video Kalistus mere. Ife na-agwa wu ka iwe mmalụ how bitter and how irresponsible some of these guys say na ha wunde omenala bụ ụzọ eziokwu. Some of them do so irresponsible for my liking. Like on a normal day, also kwe ụfọdụ n'ime ha wụrụ Aliko Dangote, I will have nothing to do with them. Also kwe ụfọdụ n'ime ha wụrụ Dangote afọ anya na eme ikwe ha n'aka ha enye 100 million. I will have nothing, no single thing to do with some of them because ụfọdụ n'ime ha wụ criminals ka ha wụ. Ịghọtago ụmụ ndị ohi ụfọdụ n'ime ha bụcha aka ọbara. Ụfọdụ n'ime ha bụcha aka ọbara. Very mean guys. Ndị obi ha jọchalụ njọ. There is no joy n'obi ha. No atom of mercy n'obi ha. Si ife na-agụ ha awụ ka egbuo mmadụ lacha ọbara. Ka egbuo mmadụ lacha ọbara. Nye ka somebody pụtara na Nigeria today. Government by ala awụọ ya ọnọlụkwa na-egrum ụmụ ofeka, na-egrum ndị oyi ya, na-egrum this group of gangs ndị bakasị disorganized n'obodo a. Ụfọdụ n'ime ha baa plane jewe South Africa, ụfọdụ jewe obodo oyiwo, ụfọdụ luo bala onwe ha ulu. Ndị jụrụ na ha ya bala onwe ha ulu ka nụrụkwa na-akpagharịkwa na-achọ ife ya egbu ha, na-achọtere ya ala ihe elu, na-achọtere ya ala ihe elu. Somebody mere video onye sịrị ụnụ nọ na propagate omenala bụ ụzọ okwu asị na ọnwụ. Omenala bụ ụzọ okwu asị na ọnwụ ya egbusicha ụfọdụ n'ime ha achọghị ịkwanyere onwe ha ugwu. Ụfọdụ n'ime ha deserve ịnwụ anwụ because achọghị ịkwanyere onwe ha ugwu. They don't mean well for ndị Igbo. They don't mean well for ndị Igbo, not even one bit. Kalistus kwuru na video na Matthias sịrị ụbọchị ọwụ na ya achọ ya achọ, ụbọchị ọwụ na ya eme ya arrest, si mụwa unu ụka ọkụ, si mụwa unu ụka ọkụ, si gbuwe ndị ụka ka ọgụnụ, mana ama na okwuru si mụwa unu ụka ọkụ, si destroy ife ndị ụka nwere. This ofeke Chineke ya akpọ ọkụ, this ofeke sịrị na afọ ewu Ekwueme, Chineke ya akpọ ọkụ, ya gwọ gwụrụ nọ Nigeria kịta, ya gwa m ebe ọ nọ, epic enya up tomorrow. Nya epic enya up tomorrow na ọnwụ nọ Nigeria maka Chineke nidiri ịkpọ anụ ọfịa ha ọkụ. Ụfọdụ n'ime ha bụcha aka ọbara. I can bet you na ụfọdụ n'ime ha bụcha aka ọbara, ha ya agụ agụgụ aka ọbara because osi ife ha na-achọ ọwụ ebe ọbara ụmụazị Igbo ya agafu ka ha lacha ya. Ọpụta ka ọ bịa defend ya Matthias, ife Matthias kwuru. Kere ife o ji edifende ife Matthias kwuru. Ọ pụtasị na Kalistus pụtasị na Matthias sị na ọwụ na arrest ya si gbaa ndị mmadụ ọkụ, mụọ ndị mmadụ ọkụ, mee mụ unu ụka ọkụ. Ọ pụtazie ka o defend ya Matthias na-asịzi ndị mmadụ na ife Matthias kwuru uwu na ọwụrụ na onwe ka anti oge mma adịghị kịta, yes, na ọwụ na onwe ka ndị na-egbu mmadụ si wee kpụrụ ya gbuo ya, ma ọwụ na onwe ka esi wee tọrọ ya si jee gbawa unu ụka ọkụ. So ọwụrụ na onwe ka esi wee tọrọ ya si jee gbawa unu ụka ọkụ, ọwụ na onwe ka esi wee gbuo ya si jee gbawa unu ụka ọkụ, mana ọ nwụọ na accident si agbana unu ụka ọkụ, ọrịa ahụ nwụọ si agbana unu ụka ọkụ. Oke ụmụ ibe gbanụ m ife ọ na-justify. anti oge eziti elu program abatakwa donu o do eweniwe eziti batakwazie send ya request again. Okweghị ewebata eziti ya batakwazie send ya request again. Kedu ife ọ na-edefend? Okay, ọ na-edefend na Matthias sịrị na onwe ka esi wee gbawuo ya, na onwe ka esi wee gbuo ya ọnwụ ọnwụ ike si jee gbawa unu ụka ọkụ. Ofeka Chineke ya akpọ ọkụ, anụ ọfịa Chineke ya akpọ ọkụ, ezi atrela ya ali enu. Wee pụta na Facebook na justify
What is justifiable in this statement? What is justifiable in this statement? Okay, for how wicked some of these guys said. Eh? Or on the pastors kidnap one name Matthias. Mwe kidnap one name. On the pastors bulu Odaluke. On the pastors bulu Ezebi Bai. On the pastors bulu Didora Kunyiri. So when we see for no meta n'isi onwe ndenya na emetara ifechowe jide egbuo ye ejemu wu nu koko. Okay, look, let me tell you people. Look, let me tell you people. I will personally launch a complaint to Senator Fanyoba. I will personally launch a complaint to Senator Fanyoba, and I will present to him a lot of videos. Enough is enough. Enough is enough. Enough is enough. It is a time this matter appear on the floor of the Senate. Enough is enough. I want to say, get treat these guys into a treaty. Yes, I will personally launch a complaint. I will personally launch a complaint to Senator Fanyoba. Enough is enough. Enough is enough. Yeah? Ezugo, my brother, you will like if you could animal quadron, but Kampo is gonna be very fast. Kampo sell map or because cake email. Adogu Dodi. Good evening. Yes, I'm on topic you treat ya. If you know that guy in a boy make or Kugine. Let me tell you, all these names should be listed for our upcoming arrest because these people are the people that are causing mayhem. Oh no, Nigeria, he's deported, in Nigeria for how long now? From Turkey. Deported, you know? So, like the new thing that is coming up, we should be going on these people will be. That's all we need. You know, we need their addresses because there's the people that are causing all this mayhem. Now, cause Nigeria. So all this ranting year to year, doing this. How come Makahana Zoku Hana court? You want to go? Like I said, there are many ways to kill a rat. There is no need of wasting time. And since almost getting to a year plus now, a deported from Istanbul to Nigeria, you know. So the best thing to do, I send the alarm people to start looking for his address. Because I am gonna chief pilot videos the under one they say would be very important. You know, all the very, very important because Aquanam that Awuzi here and around see would the only solution now. At least I'm working a court. You begin to emphasize or explain, you know, what people the reason why you are causing all this because there are laws that govern social media now in Nigeria. You know, there are laws that are very important. And Agwalamo, anyway, I don't want to mention names. So here me guy here after Udele case and what we have done. I report up now. I have new section for this. So I want Chacha to be 7 videos because you can't be online threatening people, doing this and doing that. Oga come Anna Oge Anna and I get me I watching reaction. No need of wasting time on a kuna so on the things all get GT for collateral. You feel me? So all the mako a lot of people in Abuja. You want to go? Etsugi Abuga you guys answer your questions. And we want to come Malaysia deport. Please, I need the address, yeah. And now he came out again. Also, I got bail log. Please, yeah, I need the address. This all this mouth ranting will not lead us nowhere. You want to let you go? It will lead us nowhere. Let's put it in action. Onye nwere ya bupute. Onye nwe kwanu ya kpọ n'ime nga. That is how it works. So, I need the address and as you go, you should be lamenting the address, their locations, how we can get to the right places. You want to go? So that is the only thing. You want to because Matthias and Putarashina, Naga Napon, what churches be all these things. He should be held accountable for that. So somebody, and somebody put on a Facebook, Ebia defend Nifo Kulu, Aho, that is the thing. Defend the thing. These are the most important things. You're sending people to burn churches. You're sending people to cause pro. Amami, when I class which is you know, I believe from action. Action they speak in a high volume.
You want to go? So that is it. My brother, maybe I will join you when I'm in the car. Okay, Continue. thank you, Auntie. Okay. Eh? Somebody nwala nne onye Igbo sịrị na nwala nne wee pụta na Facebook ka ịbịa defend na ife Matthias kwuru ahụ eme ya arrest si gbuwe ndị ụka o si gbawa ndị chọọchị si gbawa chọọchị si ọkụ na ife okwuru uwu onwe ka esi wee gbuo ya n'ike ka hapụ ịsụ n'oyiwo nya ndị oji egbe onwe ka ndị oji egbe si wee gbawuo ya ma onwe ka ndị ngụgba si wee gụgba ya nya ka ị bịara idefend shamelessly n'ihu akwụkwọ. Some of these guys enweghị atom of obi mmadụ n'ime ha. Some of these guys enweghị atom of obi mmadụ n'ime ha. And I will tell you people for free, enough is enough. I will personally mobilize people and lodge a complaint to Senator Patrick Ifanyoba. Enough is enough. It's high time they vote at this matter before the floor of the Senate. Yes, enough is enough. Enough is more than enough. Because I allow these people before you marry name a cause problem again. Eh? Na Ndi Igbo ba ya. Eh? Can you defend na mmadụ siri onwe ka esi wee chọọ ya chọọ nya etu a esi wee gbawu di dollar kunyiri on the pastor jegbue ụdalụ uke na-eje sonwu ya pụta echite moto n'ụzọ gbuo ya mmụọ moto ya ọkụ on ndị ụka je eme a lot of people egbugolu na Ndi Igbo onwezie ka onye ọwụ si wee je kote ofe ife ma onwezie ka onye ọwụ si wee wụrụ a victim of something. O nwere a lot of people mgbogburu ịghọtago mgbogburu ọwụrụ na ife gburu ha wuo mgbọ na-agafe agafe wee bịa tụọ ha onwezie ka such things wee mee God forbid n'ebe onye ọnwụ nọ so si jee mụọ unu ụka ọkụ because na ọwụ almighty keribe mma kpe ọwụ almighty Jehovah Shalom. Let me tell you people you people are taking all these things lightly, but I am telling you these guys are crossing the line. Obro no because of street laws to buy and the how Owanine Suez Sapena Yetua. Nda Yade Ebumatu Neriano yet because he won't any atom of woman sympathy in them. Ogo on a Sifa Yada Hanono maybe Kutuo maybe with an apple Hanono. Any atom of Ndozi Nesino Hapota. Any atom of Ndozi Nesino Hapota. Look at this ofeke. Look at this ofekenabu. Ide water. And the kweme Chineke ya pono na apuoko. Anibo ya pono na apuono. Chineke ya pono na apuoko. Ekwensu ya pono na apuoko. Anibo ya pono na apuono. Unu ye ji aka unu metife ya egbu unu. Okwe furu no na apu. Unu ye ji aka unu we metife ya egbu unu. Unu ye ji aka unu we metife ya egbu unu. Like I said, in fact, it starts this night. I will start putting up that call. I will mobilize a group of people to see Senator Patrick Ifanyoba. Ono ya fu video online. Ono ya fu video online. Senator Nyine Abadibe. Senator Joseph Chalo. All those senators I were in the southeast. It is a high time to start taking this matter to their doorstep. But I trust Senator I trust him because Ojo security do na southeast now. So anybody when he keep pose a threat to the security of people on the southeast here, they will not take it for lightly with that person. We have tried as much as possible to engage these people in a civilized way, but they are proving that na how animals they will go behind you will not be animals. Can it defend na mmadụ sịrị na onwe ife melu ye na egbuo ye enwere egbebe ebuka obi nwere egbebe akụza ya na-agba na egbe ka ọ na-agba kele afa ya fada mbaka ọgwa na egbe ka ọ na-agba so kere ife butelu na onwe ka esi wee gbawuo ye si je gbawu n'ụka ọkụ so onwe ka o si wee meta ife ya egbu ya echi niile egbuzie ye unu ụka niile ụmụ ofeke niile ọ gasara na-achọso onye ha ya alacha ọbara agbagharịba ndị na-achọ any art ha ya eju wee perform their criminal activities. Simple answers ka a na-eme. A lot of criminals na among them take advantage of that answers wee na-akpagharị Chinelu tụgharị shop ndị mmadụ
Yeah? Simple endsars demonstration. Nigerians in a just to put something straight to the government. Ufodum dojo no n'ime ha take advantage of that. When they route to business and shops, mmadụ ibe ha. They say that these people they are supposed to accommodate anywhere in our societies. They have been given enough time for them to begin to reason like human beings. Whenever one had decided it's high time the authorities will come into this. It's high time the authorities will come into this. I will also mobilize people to government house and Chineke is also ludo. Nyasodo that reporter up and obulobe. Chineke is also ludo. Nyasodo that reporter up and obulobe. Nyemena something about it. Nyemena something about it. Yeah. Or if one of them jeluna nebulobia. Yeah. If one of them jeluna nebulobia. Yeah. Mgbe a na-achọ ikutu ife a ruo ebe a sị na ọ bụrụ na akụtuo the olulu eke ekwuru ọbịa na ọ bụrụ na akụtuo olulu eke ekwuru ọbịa na unu ụka onye ya eso is that not action? Enewe ha ndu ha na-esusugharịcha mbụ miti bọrịbọ jụrụ na ha ya ga school. Yeah? Going to school is not even all about Ijele, the 4 walls of the university. You can stay in the comfort of your house and be enlightened. These are people who don't even want to be enlightened in any way. Can if you justify ya na mmadụ si na onwe ka esi wee gbuo ya echi niile onye ya egbue kele onye nọ na-eche ka o gbuo ya kele onye ọ na-esere nya na nke na onye a chọrọ iwepụ ndị a achọrọ nke ọgwa onye ọ na-esere nya na nke na o nwere onye na-eche ka o wepụ ndị ya kele onye dị ife ahụ ọ na-esere nya na o ji wee mama n'ọkwa ọnwụ na-egbuo ya ọnwụ na ndị na-egbu mmadụ gbuo ya sị m wu na ụka niile ọkụ kele onye ọ na-esere nya na ka ọ nọ na Nigeria wụrụ na a lawless country ebe ya wụ onye pụta osukele ana Olodo TV ezitie the program batakwa again ka ọ nọ na Nigeria wụrụ na nnọọ a lawless country ebe ya wụ onye laụcha ụla teta ife sọrọ ya okwu ọ ife ọwụzi Nigeria duzi so lawless that na ịlaụcha ụla teta ife sọrọ ya ikwuo ịpụta ka ị bịa na-edifend anyị ka ị bịa na-edifend na Kalistus tụrụ ụga na Kalistus sị nọ ọwụ na arrest ya Matthias why n'ife Matthias kwuru na ọwụ na egbo ya what difference does it make? ọwụ na onwere ndị ọma na plan igbu ya nye jee lodge ya complaint to the police. ọwụ na onwere ndị ọma na plan igbu ya nye jee lodge ya complaint to the police. The authority is there. You can lodge a complaint to the police. Mobilize the necessary people who will enforce to show and carry out that investigation. Or be na Facebook because na Nigeria I wanna misbehave. Can you do this even in Ghana here? Can you do this even in Ghana here? Can you do that and go scot-free? Instigate violence because no men and Omenala Igbo. Okay? Nnewu manufacture with the history, the beginning of Omenala Igbo. Abi? Yeah. No. Una cross go line. It's high time mono yama. No, 1, 2, 3 or 4 buttons we need the press ya. Matthias, all na mpo Anambra State in a business. All na mpo Anambra State in a business. Na isho ho if I long way Anambra State in a business.
If I actually na Anambra State here, you see from government house Oka. If I actually na Anambra State here, you see from government house Oka. Maybe you know I practice if I na police township again. Ote ene medebelie. Maybe no, can the mother express before na live township? You go back to Enugu and go and be constituting that nuisance in Enugu born. Ndenugu should say apugaka. Ndenugu should say apu. Ebia ka justify ya na Kalistus na atụ ụga ofeke Chineke ya akpọ ọkụ kele bono kelie ekwu eme Chineke ya akpọ ọkụ Michael Emeka, you have overstayed your welcome in my page. Bye bye. Susuru si ebe apụọ iche ni Igbo okpuru edu wee bụ ọnalụ unu kpuru okpuru edu na iri Isiagu na distress ga ndị Igbo ebe niile Stanley will say, are you online now? Stanley will say, can you hear me? Okay, send the request again. Yeah? Unu cheni iyo okpured. Igbo okpured n'isi. Iri Isiagu. Yeah? Na cause very trouble ebe niile. Yeah? From today henceforth, onye ni munu drop nonsense comment on my page, I block you immediately. From today henceforth, onye ni munu drop nonsense comment now he criticize it is time to sanitize this page. It is time to sanitize this page because I've a lot of fun to spoil it from birth. Yeah? A lot of fun lack a proper home training. Yeah? Evidence of bad parenting. Yeah? It is the shark. Okay. Tochukwu here. Hello. Off. Bye bye. Thank you. Bye bye. Osubo. Onwe commenting ke ma sport ho. Gwanu nyi immediately osubo. Onwe ha commenting ke ma sport ho. Nyelu maka kpa afọ onye dị fa. Can block onye ahụ immediately. Enough is enough. Because ana amụrụ na amụ ọdụka ya sị na ama ife a eme. Antoge, you are welcome back. Hey, well, my brother, yeah, I'm not going to moto now. It's better off than I can talk. Like I was saying, my brother, ima odema ka nwoke be na West strength here, and the Ghana West time. There are many things that are forged ahead of you that you need to forge ahead. Bikono, whoever knows opunon or should know opuro onwe get opu e monyo ko opuro be ko me. You know they shouldn't have deported him from Turkey to Nigeria. You feel me? Now, please, for those of you, I only searched for Udele's address. It took only one day. Please, this thing should be assignment to you. Malaysia deport. This thing should be assignment to you. I need the accurate place. Because the police don't need to come to your house and arrest you. They have to send you letter of invitation. You feel me? And the letter would you know where from there to Abuja. That is the way it is. Because like I spoke to somebody today, I need the address, yeah. So I asked her boy you don't need to be wasting your time. My police are not gonna give me arrest. We don't need all that. Bikono, for those of you that have been watching these people, I need the exact place how they can receive all these invitations. You want to go? So that is all we need to know. I need the exact address. You already know where. I got to search or anywhere, go for you to get the accurate address. Please volunteer and do that. You want to go? So you don't need to be wasting time because these people are in a backup case. Like one of them, he need to come and tell us those women, okay, this thing is what we should be bringing to the table.
You cannot be bragging. You know, we need to put an end to all this stupidity. We need to put an end to it. These people know a place really easy to be apprehended. Everybody get apprehend. And then they waste our time to be wasting our energy. All of them now based in Nigeria. Let's sweep everybody under the carpet. These people are rurugi. The only campaign in it because I choro their real address. Ya wuro onye ga aru di oru. Ya wuro ma choro money. Ya weputa arucha di oru enye ego ya. Enye ego ya. That is it. Why are we here wasting our time while our money can do more of these things? I check my email people eji amuri ihe. I know that these people don't want to learn. And that people also can eji hana amuri ihe on a daily basis. People we will use you to teach other people lesson as well. Time every day. What are we wasting our time? You know? Why are we wasting our time on things I could reach wisdom, eh? Why are we wasting our time? Every day I call the Samakoko, tomorrow I call the Samakoko. One day. No, let the law sanitize all this stupidity. That is it. And then play around. No, there is a place you need to go and answer your call, your duty, which is the right authorities. Any invitations, and declare wanted in the states. That is it. There is no need of wasting all this time. Every day, put it in action. Action now is laws that everything all you put in Ishi. How many videos he played in front of Udele? Do you know how many videos? He couldn't even explain any of them. Udele got to that very day. Yeah, you know, he can lawyer, a player 2 or 3 videos. Are you this person? Yeah, she is. Judge, she does it. That's okay. I sign it. I sign it. I go sign it. I sign it. There is no need of all this. We are wasting our energy, our time. Well, I need a simple solution to all this stupidity. Why are we here wasting our time? Eh? All the videos on your like a present the video. Go to now accept videos as exhibits. Number 1 exhibit, let me arrest. I play 1 or 2. I should okay. There are places for stupidity. There are places for people that consult nuisance. Let's sanitize this place and we're a solution for it. The last time this IG I spoke to, yes, that is the normal way. That if going to arrest them is the waste of time. Nigeria when no law that will tell you staff working, he received all the letter. If you did not answer it, they will declare you as enemy of the state. That is it's as simple as ABCD. What big on the on your last Ishi Malaysia and please, we need his address. A present ya collect the sign here. That's a normal thing. The same condition I will no sign it, detail it as simple as ABCD. We need to pick them one after another. I want to pass the law. Are we the one that passed the law in Nigeria? No, we are not. The law may not think easy. Every day I put a call here when he should not do year to year, money to money. And then you 10,000 and you 20,000. Let's see who will defend him. Akudela have exhausted every mix. Akudela have exhausted the Shawara could not. Shawara, he's a good friend of mine. You will waste your time and ridicule your reputation because I can't do Tela Karirutela. I can't do Karirutela. Let's stop emphasizing on no, that is time to rest assured the main things he's supposed to do. We're wasting our time. You should emphasize on, please, how can we locate this person? Here need the full name here, details here. I said Chaya with the picture here. That is it. And when you're not on God, and I waste our time.
You waste every time, every time. No, there are some things you actually carry. Actually, it's too much. Oh, actually, when you're more, I don't trap boy. Oh, when you're home, I don't trap boy. And you like 10,000, so you're gonna put that up. Then he got 10,000. I bet you understand what I'm saying? Yeah. You bono, I handle the thing here receive for ya. You come and answer your name. What are we wasting our time every day? Put 10,000 and put that query. There are laws. There are laws that will protect you on your lakuru. Well, we wasting our time. So go no. All you need to do, in afford to Senator action. That is all we need. Action. There will be a result. That one rule for sure. I will start it right away. First thing tomorrow morning. This night, in fact, we need to get the stakeholders involved in what is happening now. It is becoming a terror. People know how to reach a group Facebook. It should be put to an end. I like action. I love action. And when I start working, and I could go the busy now. The demand for money. They go the 2 months. He's very busy running now. More troubles are coming. More trouble. No, nobody will rest. As soon as I'm in this case, like I said, nobody. Only one I will get taste of it. Only after him, my here. Other people in here. That is it. After him, my others. Into one Nigeria. You guys should put more effort. Can you take address these people and put things in order? What are we wasting? A woman, but don't you got to address? A woman, you got to address, huh? All these things are left for you guys to do the right thing. You want to go? And the people that are waiting standby to sponsor this thing. And the people that are waiting standby can't put your call for this problem. Nobody every day. This is time to pay back. All this rubbish, they go too much. I don't like action. I don't like too much talk. Put it in action and put it in practice. Kanda who do putegi mahu kukuya geruna abuja yabasa question. Do putega hapugi. Jinin kutela ma. And what are you bugaru telangri? Nobody. And what we come on nobody the show face. In Danasia, I write down. Honor foggy. Udele that even more popular than you. Udele that have already gone many people. You want to little people on a kuroku on a foggy. Nobody will ask after you. You want to go? Not to be any waste of time. Every day got put. Go got put. You get 10,000 got put. 2 days got put. You get 5,000 got put. No. Kigari. That is it. And when you in a waste time we here, I better waste the time here. What are we wasting our time for? I like action. Email like this here, baby. Email like this, honey, baby. I like when they cry because they cannot do shit. It's not coming. Even Agwa she China answer a question but I'm not who okay. You want to go? So it's nothing. In a bitch, you comment it on the comment section, okay? You go home, you cry again, tomorrow you cry, but the action has taken place. Tomorrow comment you said like it can you really matter. What I go? If a chagala watch money, in the comment channel. In the comment channel. Ebeka Hano, we are there able to come and save Udele. None of them go show face. You want to go? Ana query every time. Ana query. You don't need to be stressing yourself, my brother. I
like I said, I know in the federal high saga. It put where a peggy, Yauruma get and dig there and tiagi. And then dig there and tiagi. Oh, years and years and years. Or one more time, Washington back. We have to sanitize this place. Even and then wagi buria biawa. Get when so jagi buria biawa na court. Simple. In my head, Ogachamu or the law that put you for cyber bullying. Cyber bullying. Oh, honest, but that is it. I wouldn't get up Bushia Jogoyi. I wouldn't get up like this. I'm okay. Cannot get up for 20 years. You feel me? I'm going to come many I wouldn't get up. I'm how 1 million. I tell you the truth. Are we on up? Right on. And then she will tell her right on. And when I get a book, and when I get a poliata, and when I get a pure water, young a better cannon on that. In the can 20,000, 30,000, where are they? It's just a simple mathematics. They are not query. But when they got pray that kind like that, I'm going to get again. That will be the end of you. I'm going to pay. After we wasting our time, well, then you go in a better solution. Better solution. I'm looking at Nigeria suspended. You can't travel anymore until your case is over. Well, I like cremation. I don't like too much talks. Put it in action. Why have you in the court of law? Ana koeri. Kehana koeri for. Kehana bere. Kehana jiri fake account na commentary. What it concern your rubbish comments? Oh, what pound you ne pewe? And then they should tell right on. And when I came on a comment, and when I came on a neighbor, Hano. And when I came on there with a common million or common pure water. Tini Shinu. Remember, that I'm not going to see this surface until 2 or 3 weeks. Not I'm not even in bad condition, get judge got return after Easter. Here will bad condition, or who gonna get released. Here a state be in a bad condition. Let's see who will come up with a bad condition here. That will be a set to set bad condition. Damn it! Oh, the judge will not say bad condition that day. Yeah, who another month. Onya kushipera the language of war oga water. You know go rest. As I'm talking to you, as I'm talking to you, in my hand to issue there are 24 hours. Hey, Dr. Fortunate, onyem. I'm telling you the truth. Him now baggy as facts. And him they give facts and figures. How many prominent men issue from a country gonna fly out back to Nigeria because of Udele case? It's not a joke, my brother. Him now baggy with facts. Oh my God, one time today to come and run program. I did very busy. You somebody no kata wish ye nwa Igbo no choro ko woni longer. Not people forget so soon. Yeru na nkege people are very weteregi all this crocodile tear sympathy. I don't see as you go ama work for the my heart. And me all this you are never my brother. You are never we were when su. As you go to that ngwere na abere I want to come and scatter your big head, Hugo. I'm gonna scatter issue Bugara.
As you walk in there, people now. Just scatter mommy here, you punish now. Chineke has all get I got survive for. Even me get many better. Will you spare me? Will you spare No, me? no, no, Because I no. will come for you. Next time I won't spare you. There is no way you can come to tell her. To all the other people, it's not happen. No, it's not possible. And I mean, hey, please, in Canada, no. Actually, Kingdom of Guinness suffering it by getting fire to fire. That is how it is. Because Udele no opportunity to get mugi. Mugi. Make we forget it. Let me use it as a reference. Oh, some people criticize it, but nobody have ever wished him dead. Nobody. Nobody wish him. But Udele, mere bury aluya. They rest in peace. May bury aluya on this blue app. They rest in peace. Who the heck is Udele? What have Udele done for Ndi Igbo? At least Nnamdi Kanu has spoken once. Nnamdi Kanu has stood there for you. Anything Udele has ever done for you, for me to say that Udele will survive? Makachi, there will life sentence. He don't deserve second chance. Let me tell you, I don't paint my works. You know these people can see here now. I don't need second chance on their head. Because some of them have destroy, have boom. So why will I spare them? So any opportunity in your hand, that's because this is how life is. Only Toribu get warrior force. No mercy. How many petitions of this idiot commissioner? How many people brought their lawyers? Imagine one man of God who proffered 16 million naira 3 days ago for this case. 16 million. Whatever it will take, Google, let me know. This is not a my nonsense. I'm the second chance. They are just giving you guys an empty hope. Empty hope. A man of God with you, come my Omenala church is 16 million. No, I'm not talking about others that are even putting their own petition. You hurt people, you accuse people, people that matters. Nobody can arrest you. Do you know that I'm from that? Only the DSS that they do not have no clue that Udele mono. Now Udele threatening innocent citizens. The guy is any DSS person. They want you now direct to President Unu. I don't want to mention his name. Only Shokotoko Hashi, any DSS person put on a Goku Udele that they should arrest the person. Now how direct. No one who can lose on that day. That's it. And who know knowledge. Anyone who know knowledge of what Udele is using their name to torment innocent citizens. Eh? People are angry. This guy has gone in the DSS. Yeah, everything's are all live to intimidate, to suppress innocent people. We're going to claim when authority now more less innocent ones. You go nowhere. You go nowhere. And I material sympathy. And I material nothing. People are flying all over the world to come and present their petition. You think it's a joke? It's not my onye kitten, onye send the letter. Police send the regular to receive ya. You did not show. One day, if I go over Nigeria, a boy muteregi, he cannot get in gas 6 months to be fair. It will go deep, Becky. This is the thing. They don't need to send police to come arrest you. Don't you do more? They comment that nonsense on a page again and long for go right away. You gave them more privilege to comment anyhow. And when you know the page, you comment rubbish.
You filter your page. I go and get from day one. You cannot please these small stars. And when he made a please, you gave them a lot of privilege for them to comment to think freedom. In the end, we had freedom of speech. These people are monsters. You know what is the truth? Until you start to eliminate from all kind of you have sanity. Block them, let them get new account to start commenting like in this shit them. Because as soon as you block them, they will go and look for another account to come and join you. You're not gonna get a fact because they want to come and see what is happening. Curiosity killed the cat. That is a fact. You want to go? So Udele get good number when even okay, then let me shock you. Let me shock you. I'm shocked what you was shocking. Hey man, one of those charge and bear lawyer who Udele for that day. You want to go? She that day, hey man, the lawyer now I got one of the churches of one man of God. The church that a pastor yasole sue Udele. Hey man, the lawyer got me sue Udele. I'm no longer it. Nah, only not fighting the Christian, they made the worst mistake because they are everywhere. The judge never give a man or a friend to a Christian, a man and the judge or a Christian, a man or a member of the church you are criticizing. The lawyer has to say, I hands up. I never knew that he even insulted a place on videos. I never knew that this guy even insulted the man of some lawyers are not here follow social media. Doctors and lawyers, some of them are with the time. They play every day, Jamaica, the man of God who pastor your insult. Your hands are up immediately. Hands are up immediately. What you facts? Hands are up immediately. Sorry, I can't get myself involved anymore. So, at the day of your recalling, you will understand the impact you have created against people. You want to go? So that is how life is. One day go meet you. He go meet you Waterloo. Oh, Udele my sorry, Udele my brother. Mezugo. Oh, Tunde Chim. My brother can conduct a program, okay? Because he cannot do their details. So their details. So we have Juna. You don't need to be attending words. Video will have I get player here because she play Udele. I play Udele 1, play Udele 2, play 3. Judge, she's enough. Are you this person here? Boy, I said okay. I submit it. Fine, yeah. Oh, yeah, can they go? That's it. All right, Kari like him. Walking there with Bani. Okay, Dalo, thank you very much. Yeah. So, like I said, choosing a man. I will choose to bring up anybody and bring it up in my program. The Agas never henaga. Adama like here. I will choose to bring up anybody. All this thing kono ya me. All this thing kono ya me. Una norifa ne maybe say. Una norifa ne maybe say. Okay, she can lie. Okay, she can lie. Kelas yo gechi na atu eba. So are you telling me that no one way onu do nihu? Ine make it okay, Gucci gas no do nihu a iye je mapu no because of no gechi na gwa Gucci gas. Sometimes I'm na nu na ebuko organiru ana Igbo a n'obi. Yeah? Are you telling me that you are going to disregard that message simply because of the messenger? Simply because you don't like the messenger? Yeah? We are here talking about a group of people. Can make this particular Igbo or call an okay for us. You know, on us, women ka. In a cheap one, no one will own do nihu. Iburu moto na enyoku kije da puonu nua. Ogechi no somewhere. Now so
kwụsị ga-agakwa n'ebe a nye ihe agaba jedakpuo n'onunu ahụ because no ka echi na-akpọ. Is that what you are telling me? Because I don't understand the ebe unu na-aga honestly. Yeah? No matter how many of you know na Facebook ebe a na-achọ ka unu na-defend the unnecessary things. Ị nọrọ ebe a mụ ka mmadụ na-asị na onwe ka esi gbuo ya echi ma onwe ka ife si wee mee ya echi niile si jee mụwa unu ka ọkụ ọwụlụgodu na ihe eje ụka. Are you aware that na nne gị na-eje ụka? Ọwụ na nne gị ahụ eje ụka? Are you aware na nna gị na-eje ụka? Ọwụ na nna gị ahụ eje ụka? Are you aware na ụmụnne gị ndị nwaanyị na ụmụnne gị ndị nwoke na fa na-eje ụka? Are you aware? Yeah? Sometimes ha ma ama ebe ndị be anyị na-edewe brain ha ji eche uche. Yeah? Ịghọtago? Yeah? Sometimes I'm maybe the buy in the brain ha ji ade eche uche. Ịghọtago? Because na gụrụ oge echi nwere problem unu nwere. Is that a reason why m meju efu a just ọgụ anụ? You will tell me not to align myself with oge echi. Yeah? Is that what you are telling me? Because na gụrụ oge echi nwere something to personal adult because na oge echi bịa zọla anabe nna gị. Oge echi bịa zọla anabe nna gị eji ikwu ọlụwu nọ n'elu. Yeah? Ọ bịa zọla anabe nna gị eji ikwu ọlụwu nọ n'elu. Olunana bring unnecessary sentiments. Like I said, time for action is here. I will personally group mobilize a group of people, write a petition, take it to Senator Ifeanyi, and from there we will take it up. It is enough. It is enough. It is enough. Forget about substance of the matter. I need treat this night. It do business. Yeah. Owuno nwere ife ọjọọ na-eme na ala Igbo. Owuno Ogechi ka o tekiri iji wee stop ya. You will rather say ife ahụ meme kama Ogechi yeso wee kwụsị that thing. Is that what you are telling me? Is that what you are telling me? And Igbo, you can comment anything on my page. I will allow you. But for this matter, they treat this night. If comment your nonsense, I will block you this night. Take it from me. Because I for Ibule mother. Ibule mother. Agogongune ya wonsi. Ya kunsi for time. It is very wicked for a human being. You are very wicked. It is very wicked. Eh? Ibu ajobi mbugo nwoke. Ibu ajobi. Ibu ezigbote ajobi. You can comment anything na program niile na-eme. Okwifu program a na-eme this night. Okwifu this topic in the treat this night. It comment ya any nonsense. I block on gonna page this night. Take that your joke to other pages. Take that your joke to other pages because I've got this and that and I don't want. It's an show ka ani Igbo mụrụ ọkụ na-agba pete pimpite. All in the name of Nina defend the ụka nne na nna unu eje ka ọgụnụ. Yeah? Yeah? Omenala ị na-protect ị chọrọ ka ndị be anyị nwụsịsịa ka iwe protect omenala. Onne na nna gị who the originator of this omenala. Omenala ehaje na kama ihe protect ya ka ndị be anyị niile nwụsịsịa. Yeah? Onne na nna gị who the foundation of this omenala Igbo. Osongu onye Igbo. Are you more Igbo man than all of us? Yeah? A na-ekwuzi okwu na mmadụ na-threaten the lives of people nọ n'obodo a. Esi m omenala gbukwu unu niile ebe a. Omenala gbuchakwa unu niile ebe a. Unu mewuru onwe unu n'omenala. Omenala mpụ na aghụghọ. Omenala ndị obi ọjọọ.
Which view? Which view? Which view? Which view? Educate? Huh? And me for to keep good evening, how far? Yes, you go. Yeah, educate. Good evening. Kepen Ghana, Papa Kendi na Anupo. Educate working on Nigeria. Yeah. I flew in on Sunday. And I'm on board. Somebody tagged into a program there. That program. Ndeme program. One guy and about the water. And the other guy and about equipment. Now that program, the equipment of the guy actually said a lot of things about me. I don't interested now all the things about me because as far as into concern, if it's solo call you. But I think you so much interested in that program. A part one guy and work at this melu program. Now say Attire as melu video. Na-ekwu na ụbọchị ọwụna anyị egbue achọrọ m ịsụ ya n'oyibo mana ịmụ ife ewu na-adakpuru mmadụ gbuo mmadụ anyị egbue n'ike ịghọtago ụbọchị ọwụna anyị emeghị nya achọrọ na ọrịa ahụ ndị mmadụ nọrọ nwayọ na onwe accident ndị mmadụ nọrọ nwayọ mana ọ bụrụ ha na-egburu ya egbu ndị mmadụ mụfuo kwaba ụlọ ụka ọkụ the Christians ọgụ. Now this ofeke Chineke ya ọkụ ana Igbo ya abụọ Chineke ya abụọ ọkụ ana Igbo ya abụọ wee pụta na video wee na-akpọ Kalistus Elaya ime ife ji wee na-akpọ Elaya no Kalistus sere na Matthias kwuru n'ụbọchị ahịa arrest ya gbawu n'ụkọ ọdịje egbuwe ndị mmadụ Kalistus soro nke na Angola amụ ebe o nwere problem abụlọ na the ife to involve na message mata ha sinyelu ọdụ dị na ife na that kind of issue you people should thank us delivering. Okay, Gulu, for now, thank you very much. It's group, all of us started. Just forget about Guru. Let us forget about Guru. Look, let me tell you. In as much as now on a page here, we can discuss anything. But the moment you na collective good of Ndi Igbo, I show him not commenting nonsense on that page. I show him not commenting nonsense. When other programs are in mmadụ nwere ike na-ekwu ife sọrọ ya enere ngundu mana ọkwifu na this particular program has something to do with threat to life. Okay, now that's ihe a ekwu asị na Matthias kwuru. It's been long now, and it's been long on Avatar. It's been long. Been long. What I go? Okay, ejike ka njọ ya ajụjụ. It's been long. Ife ahụ o kwuru all the right. Actually, I'm a follower of Matthias, but I'm not happy about that development. Sometimes we have to. There was some message or actually, but all the way she put what I will happy about that actually. And ever since then, he stopped using that word. It's more than months now that it happened. But no, we don't go use it. Kalistus, I'm about Kalistus in Cape Angola is a good friend of mine as well. I'm not into all those things. I don't know you because Matthias war necessarily. The issue of Matthias been ended long time ago. I don't know why people are still tagging Matthias. Some of them, look, let me be honest with you. Also, when the comments are also when we folk 10 years ago. It's not Matthias who we are talking about here now. We are talking about that particular guy